mba obodo ọgba mmọnwụ ka ọ bụ udene na-ebe akwasị na mmiri na-ezo amabụ ya ke na-elo n'ego ọ ga-ama udene anwa Mighty wee meso police o ji wee meso mo meso mo mmadụ nwanne m anyị ga-emeso ọ ga-ahụ emeso bụ nwanne ka mmadụ obodo mpụto nwoke narị gaa n'obodo mmanwụ obodo kama nwaanyị ga-ama mmọnwụ obodo amaghị ihe eme echi ga-eba ya n'ụtụtụ n'ụtọ n'ụzọ mbada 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 mbada